Igu Arọ Enugwu Ukwu jide ebube du eze Enugwu Ukwu na Igbo ụmụnri na-abata. Make way for his Royal Majesty Igwe Sọba Ọbụnneme. Ndị ọzọ echere anyị ejirizie nwayọ. Wáyọ̀ anya nana. Enugwu Ukwu na ụmụndị na-agbago. Ọnọ Soleze na-agbago. Ọkọmen. O nwere oche Chiefs Claims. Nwafọ, otu nkata ukwu na-eso osote Ọnọ Soleze. Gonna Bago Chiefs, Ochikota, leader of the Cabinet on Business, Bago Special Advisor on Political Matters. Chiefs Chiefs Obi Anaduaka Ikenga Enugwu Ukwu n'Ụmụnri. Chief Austin Ogwechoko Ọnwa Tikoluchi. Chief Doctor Chinwe Ebuago Ndobisi. Adaka Igu Arọ. Chief Doctor Charles Arinze Abo.
Iwolodinye uru ekwo avomini uru nebo oji ọsịsọ Iwenye Iwolodinye uru alọ uru ogbolu ọrọfịa uru alọ ọrọfịa ụmụ ọgbaleri ụmụ akwụ ụmụ atụọra ire ụmụ atụrụ elu agụ akị ọgbọgwe arọ ịbata anyị ịma arọ elekshọn anyị emegbu otu ime ụlọ nke nwoke enugwu nke ha na-anụrụ ọgụ ebe a elekshọn nwụrụ na anyị emegbu nke ime ụlọ anyị mere nke ndị ntorobịa ọ gara anyị ọfụma anyị ga-eme nke EGDU ọ gara anyị ọfụma ọ gara ọfụma nke na-abịa abịa bụ nke ndị na-azọ ndọrọ ndọrọ onye ekwukwere ka o bute ọnya na a na-adọ ndọrọ ndọrọ o nwere onye ekwukwu na-ebute ọnya na a na-adọ ndọrọ ndọrọ ihe mere ebe a kịta onye Enugwu Ukwu nọ na ya ibele ma enye onye Enugwu Ukwu nọ n'ibe emere kịta ibele ma enye onye Enugwu nọ ebe a bịa nọ n'ibe mere kịta ibele ma enye anyị ara azọ ndọrọ ndọrọ ka egbuo mmadụ ibe anyị na-ekwu anyị kwulie n'anyasị anyị na-achọ ka ọ bụrụ onye nke anyị ya eje onye mmezi ya eje ọtụrụ ọkwụrụ ọka ya eje otutu ọma ya eje. Thank you. Thank you very much. Our Arọ Enugwu Ukwu is lively, pageantry, and humanitarian. This group has used her lofty and privileged height not to humor others, but rather to show love, give peace and succor to areas needed. Apart from adding cultural color and esteem to our important events, this group has every year provided food, money, and materials to the needy, not only in Enugu Ukwu but beyond. The group has not withheld their support in any of our environmental objects like Obu Moon, Obu Akpala Anakan, and the IT Center at Kuta Secondary School, etc. Let us all celebrate these noble women as an encouragement for them to do more and for others to emulate. May your shadows never grow shorter, and may you never lack. May your pulses never go dry, and may you always bask in good health and enjoy the Lord's longevity. Thank you very much. We are all grateful for you for all your good work. Thank you. The Royal Majesty is happy, and we all happy. Please, a very big round of applause. Enugu, thank you. Anyị na-achọ ịbanye n'ike ejiji ụmụ nwaanyị nnọọ daalụnụ daalụnụ daalụnụ.
biko abụ m ọdụ ebe a na-ekele unu ncha niile na-ekelekwa igwe eze Enugwu n'Owori igwe na-eme ọfụma wee na-asị onye ọbụla n'ebe a Happy New Year. Happy New Year. The same to you. God bless all of us. And also to you. I na-akpọketelu obi ọfọmịta ọjị eketelu ọjị agbebiri Agbebiri